na viva. Ụtụtụ ọma. Asem na ka nshi n'ugbo ka nshi gwen fụta bi ibe. Nwali ya na mese ka nje be n'ugbo m fụta akwa. Ka isi eje? Asem ka nje kparịta ihe nne na shop enwezi nke ndon. Anwụ wele over ajebere. Maka anwụ da abụọ ọbụlụzi ọgụ n'ime ahịa. Adamma. Ya ka ije gote obu ụnọ. Kedu ibe mmadụ ya emekwanụ? Kedu ibe mmadụ ya eme? Ngwa jebe. Jee na chi agbakagwu. Jebe. Ị na-akọwa na o nwere iwe ịkpalite nwekwa ibe mbụ iji ba n'aka gboo. Ọ kwara iwuru wa nji. Uri ya tụchakwa ihe dị n'ubi. Aja ọsọ dị ka nruo n'anya na jafụta ka mgbada akwa be m. Ngwan. Ka m fụgaba. Jebe o. Chineke ọhịa nnọọ ka ike chichala na-akpọ ọghọ onye okike. Kwara ihe ji eke mmadụ 15 ka ohu onye pa na-akwagharị arị ka ọ dụrụ alụ. Hai! Ọkwa ihe jikọ nwaanyị na tifi ọkwa ọkakwa mmụọ nyocha anyị ya jebe na mmiri ga-esa ike. Ka ndị oge na nne ebe nwaanyị na mama ụmụ niile eje n'obodo meghere anya. Gbadokwa anya. Mkpeghere ọzọ n'isi. Mụrụkwa anya ka azụ. Mụkwara anya ka azụ. Ịma na ị na ha achọ okwu. Biko ilu oruwekwa isi. Ịgwụ ndị na ha eje isi abụ onye isi. Ije gbaa bọyị. Biko ọkwa nne ewu musi ikpere. Ọ na-egene ọṅụta nri ala. Asem na nne ewu. Nwa ewu busi ikpere ọṅụta nri ala. Asem na gịnị mere? Nwa ewu busi ikpere ọṅụta nri ala. Nwa ewu busi ikpere ọṅụta nri ala. Ọ bụla na-agwa gị ị na-edi edi na-ege ntị. Nna anyị nụchi n'ụlọ anya ha iri nri. Nne ị arapụkwana nri a ka anyị jebe na ụzọ ijetara aka ka anyị wee lụọ gboo. Ọkwa n'ụzọ etemaka ka m ji chikwu n'uri nri na ọgwụ unu nọ na moto na-achagharị anya ihe ọ ya eri. Abịa nke ịbụọ bụkwa na akpụ. Kwụọkwa ume dị aka apịa mana ọkwa ịhụrụ akpụ hafụkwara ya akpụ. Hafụkwara ya akpụ ọkwa ka m ji kwanye akpụ. Onwe ka o si bụ menu ka mmadụ. Biko etiri m akpụ, etiri m ụkwa, etiri m akụ etiri m mmanụ tinye ọsụkwụ. Ọ ghara ije n'ọhịa jee chọba ya. Na ama m na ọhịa adịghị nke ahụ. Biko skene gbadokwa anya. Gbadokwa anya. Achọkwa n'okwu. Ọ naghakwa ezu ohi. Ịhụrụ onye ọ naghakwa eme aka ntụtụ. Ya ka m na-aghanye na ya ihe niile dị n'ụlọ a n'aka. Ọ naghakwa ezu ohi. Mana ịma azụ ebe a. Biko enwee ka o si mee dọghanata ya azụ. Nke ya aka njọ bụ ịtụtụ ihe, ọ naghị na-atụtụ ihe mmadụ. Ọ dụghọ ka ndị agam ogori na-abụọ. Ebe ọ agam ogori ya dị mma na ajị na-abụọ. Onye iwu nọọsụ mmadụ. Biko. Onye nwa m. Ịma ife kacha mma na ife niile Igbo van bụ na ọ nara eme aka ntụtụ. Ife gbasara ndị na iri afọ nri napụrụ m gawa. O nwere nke na-eche nchebe ma na-akpọ baiwa. Nke na-ejidete nnọọ nnukwu ọba nri nnochefukwanụ gbara gị kpata ọzọ. Ishizie n'ụtọ onye na-akụta. Ayi, ịbụkwa nwoke nọlụbeghị ahịa ize gị. Anyị ga-eje ka anyị naba ka anyị wee ruo n'ọdụ. Nsogbu adịghị. Nne ngwa. Chukwu ga-echebe Mama abang bawa ya umbai dia baca. Dia umur tak macam apa. Mana aku? Okey, lu kau nak coba temu dia. Ina ada aku isi ada dia semua ni orang apa. Mereka dah kasih begini ni. Mama abang macam mana? Mama abang. Okey.
ụbọchị ịfụ na ngwọ ije nọrọ n'ebe moto gụwa moto ọnụ onye ara ọkụ ọdụ anụmasị obodo gbawa n'ụlọ je sawa ihe eji wee shire Baiwa asị m nke gị n'ọnụ ụzọ na-anọ katakata irikwe nke bụ nri ugboro ịtọ ka ilili onye ka ngwa kedu ama m na ịpa ngwongwo ma ụkwa ma akụ ma akpụ nne gị pere ije n'ebe a ka ife ụdị ihe anyị na-egi na m sị ka ibulu nnọọ nke bịabadugo ụlọ ọma m akụ opu akụ anyị eje itekwa ọfụma ife niile ga nọ ọfụma ekele dịrị Chukwu afọ bụ onye ka akpọtara m ya ka anyị na ya nọrọ bili n'ụlọ ka o nwekwazị ike na-enye m aka n'afịa ama m na nke ọ mechasịrị amecha nna amakwa m na ị naghị amanye aka n'ite ofe mba ibe be anyị ma iji ofe echiche m ka ọ na-eme onye isi na-enekwata ncha niile anya na ma amanye aka n'ite ofe enwere m ụmụnne mana na mmụọ nwa ka ọ na-enye na-enekwata ya anya andọmụpọfụ mkpụrụ anụ ya efu na ya adị kres mụka onye ha nye kama mmeri ewere eti ma eti ime ife men onye mụ na ya nọdebere n'ụlọ afịa ịma nwaanyị o ji ekpọta anya na-enwe nwa ahụ ọkụ ọ dịzịa ka afịa nke m a na-anachighị azụ mgbe na ụlọ nke afọ onye ka ndị a na-akụ egwu ogene nwa anyị fụrụ ezigbo nkọ mgbe si ya mba ka mkpọrọ ya bịa ọ mịtakwula amịta na ọ ya adị nkọ ihe ka ọ mịtakwula amịta nna nnọọ batawa onye ka nna m ka na-eche ka ịkpata mgbe ọbụla ị na-echekasị echezikwana ihe anyị na-eche ka ị wee dị nụ m ogologo ndụ nna m nwa m ọlụ anyị abụrụkwa na obere ọlụ ichi obodo otu a mba eze ọ bụrụ obere ọlụ ma ị chọrọ iche ma ị chọrọ ije ị ga na-eche ka o wee dị mma mana nsogbu adịrọ iche na alụ m ọkwa ịlarụrụ ọfụma ọ lalụ m nsogbu adịrọ gị nwekwana ịlalụkwa nwa m mara asịghị asị alarụrụ m ọfụma o nwere ajọ nlọ nlọlụ nlọ wee na-eli m nne na-arụ
Ọ gị bụ n'igwe na ị kwesịrị ị na-arọ nrọ ka e wee nwee ike na-akọwasịrị gị ihe ụfọdụ na-eme n'obodo nke ga-eme ma ọ bụ nke ka ya eme mana nke ịghọtaghị ịkpọ n'eze mmụọ kọwala n'oge ịghọta ọfụma. Nwa m okwu gị amaka ịgbọrọ ihe ewu na-eli okwu gị amaka ọgwa n'ihe o ji ahụ nnekọta gị anya mgbe ụfọdụ nsị na ọ bụrụ na ịbụ nwoke na ị ga-abụ ezigbo eze ọka m ilelo mana otu ihe bụ nwaanyị nsogbu adịrọ ihe abụ n'ezigbotela ọlọ nsogbu adịrọ anụgo m ihe ikwuru nwa m nkụ dị na mba na-eghelu mba mmemme ndị na-emenụ ka eji malụfa oriri ndị na-eri ka eji malụfa mmụọ ndị na-eti ka eji malụfa ọdịbendị ọya na-edu ndị omenani dị anyị ị nara ekwe ekwara m ọkụkọ bara aba ka tọfụrụ m ọgụ adaba mee Amanda na-ese amakwu ndị a na-agbakwu ama ndị a na-ese dịka nchọlụ okpirisi ka iwee kọfụta ya ama ịmara ndị a na-ese ịmakwu ndị na-agbakwu onye na-agbakwuli mmadụ bịa a na-akpọghị iche ọkụ ịgbanwe ebe a na-akpọghị icheku mana kwa ịkpakene m upe ịkpakene m gị na-eme igwe ka m kwụya gị ibi n'ụtụtụ ọya bụ ụtụtụ ọma igwe ka ịkpake maka ịkpake m nkwụya gị ibi nna kwado ibi ya dụkwughị mma ọwa ka m kọrọ ọka mma na iwetụrụ ọnụ Elisa gwa m okwu n'ụtụtụ ya aka ntọrọ ikene eji wee nye gị okwu mmemme ikpure n'isi kọlụgị galaghị agbachi ike afọ onye ka ị na-akọlụ dị agha ịmakwa ọ bụ na nọ mgbe a na-echi gị echichi ibe a na-echi gị bụ ichie aja ichie ịkpọlụ onyeisi ọlụ ichie ajadọ ichie ajadọ mmịa ka eji mmalụ m eji gịnị malụ gị eji nnụ malụ gị ka m na-ajụ gị ịrịrị imele onwe gị nenebe nne gị n'elu ka ọ dụ ihe na-akwụgharị n'ukwu ụmụ nwaanyị ajado ala ndị okporoko mmadụ akpọcha nkụ na-akwụgharị anụ ọrịa mpama na-agwa m okwu anambe m ihe mmịa dịlụ maka mma na agụ ihe mmịa dịlụ ka mma na-ekwu akụkọ ihe mmịa kọlụ ka mma na-akụ Igwe iwe nsị ka m bịa gwa gị bụ isepụ aka enwe n'ofe tupu ọ aka mmadụ ọgọkwa aka mmadụ ịma na ndị mmụọ ya adịghị obi mma atụmatụ m ị na-eche ife ị na-achọ ime gbasara iwe omenala be anyị wepụ aka gị ya emekwana ya Igwe ka nọkwa Abang
Hey! Kuno nke yes and Peter in church na band. Nke cathedral. Abe mmadụ dị ihe ka baby shop. Ego dị kwa ebe. Hey! Chineke m. Onye ala. Nwa Abakaleke. Ọzọ achụọ m na gate ọ bịa nọchie m. Ọ na-achagharị ya n'ụlọ niile ama m nke o bu n'obi wee bịa ebe a anụ Ogo ibe nke unu ka akpọrọ ya akpụ ka ebutere ya ebe. Hey! Onyeka. Kedu ife ị na-eme? Nke nwe. Bịa ka ị bịa kwado ka ije soro ọga ka ijebe n'ụlọ afịa. Bịa ka ị gawa ozugbo n'ụkwado nchara. Ọ dị nchara ga-eche. Mama lele, Wekene mana kena jana makena ogugu makena iwe diana n'ime odogwe Kwangizi jere maru nwa mmanwe Kwangizi jere maru nwa ogugu odogwe Ogugu odogwu ganekere anya ma n'iwe nwa karịa anya odogwu Ogugu nwane m kwangizi jere maru nwa jezie Yiya hapụrụ m ka mma gbarụ n'aka Jekwe n'omume odogwu darụ Iye jene nara mmanwụ ịzaganya bụrụ na ọmakakwa ka marụ na ya dada ma bụrụ eziokwu Ogugu odogwu n'igbo mmanwụ ịzaga ibe ya dada kwale Azina mama lele mama lele Ogugu na kumeme abwe na kumeme Kururu majuru na magwe Ano nwere bagana ano nwere bagana Kene no gugu nime Keneri Mazama Mara no wano Mazama de na bakashi mai No ya Ade ba Mazama de Umejima abego Mazama Obo ma na ịnwụta ọkụkọ doro gị anya achọrọ m ime mistake mana o doro gị anya gaa nwụta ya nwụtacha nke ọzọ anyị ga-anwụta gị nwa ga-anwụta ihe ọbụla nwụta ọ ga na-anwụta ya
ma mere ebe anyị ume ji ma ihe mere gị imekwala akwa anyị gbakara aka ọrụ nta dọkụ ka ị gara ịpụta eto mmiri na ọmụ gara zuo ị ga na ebe a na-ele anya Maazị Amadi ka anyị nwere ewu a mba ihe dụtara dị ka hapụ ewu ya hụ na ọ bịa n'ụlọ anyị ọzọ bụ ịkpara akwụ mma anyị banwuru ewu befọ na ka anyị gafe ọkụkọ na-eti nke o mere gbawa ọkụkọ ọ bịa mezie mma anyị ebe o biri ewu ọkụkọ nke ike na-eme ọ na-ekwu blizi mechie ụzọ Sodom and Gomorrah. Sodom and Gomorrah. We hapụ onye aga. Ọmụ ta ga-esi hapụ onye nkịtị. Oduru okwu a na-asa ya asa. Kedu nwa okuru ji? Ibro. Hey. Kedu ndị na-akpọ Sodom and Gomorrah? Onye wụ Sodom, onye wụ Gomorrah. Gomorrah. Chekwala. So Sodom na Gomorrah. Gabo witches and wizard. Nyabu anwusu na amagba. So. Ama na ọnọdụ na-adọrọ mma. Lake na-erigisi eme. Ibe ndụ ya emeghe ma esi ebe efụọ anara akụ ya na-akọ na anụdo ebele m na-emele gị Sodom and Gomorrah onye nwa ọkụ unu ji a compliment emele ihe obi gị na-agwa gị gịnị ka obi ya na-agwa obi ọ na-agwa okwu ebigoro onye aka ịnwa anwa bi onye aka gị kọmiti ịchọga nkọmiti amụtara ọwụ mọdara fadara ma onye anwụọla eji igbu mmanya gburu abụọ oziokwu ịchọga nkọmiti fadara mme fụrọ ka ọ dị ka m gwuru n'eziokwu mmetụ na-aba aka ọkala unu mma na katapila jam unu mmetụ ha aka ọkala mma na polu eletrik kudogu trela jam ọghọ ma mmetụ ha ịchọrọ ndị ga-akpọ gị apams ọ ka mma were aka gị otu iji were aka gị ṅụọ ma chigota were aka gị nwụọrọ onwe gị gaa apams mana ngwa nna ekwe gị gaa apams ọ ga-ama na ịbịara ozu gị ga-ere gị ebe ka ọ dị ọ bụrụ na ọ kọ na-aga oghe kwuo anyị enyeghị ebe isi n'ebe ọ gba ọ bụ m ka asị pụọ maka gị ga na-ekwu maka ebe a na-eje dị mkpa ọkụkọ dị mkpa hapụ onye ka je mee ọkụkọ si onye nwe akụnuche ka asị pụọ nkịta nyara agba nsị agwụ n'ọhịa ọntụ ọkụkọ sup gongo milk ala n'ele ịya o ọkụkọ sup ọkụkọ sup Ị na-efu anya ifuru ụlọ afịa niile a wee dịla agbogo na mgbogo ebe awụ ụlọ afịa m ife nji kpọta gị ebe awụ ka imeghe anya zụọ afịa ifuru ya ka o dị n'ala obere nwa ahụ igbo ọka ka esi kpọta amịa oge ọbụla ọ na-alara ụlọ arụ anara adị onwe nụrụ ụbọchị arụ dị ya nụ ị na-anya ifu ndị mụ na fa na-azụkọ afịa onye ọbụla na-azụ afịa na-aga nke anyị na-ajụ oyi ọ ga nji wee sị ka mkpọta onye maga olu ife ịbata ebe ịbata na ọkịta ị nọọsụ ime obodo ebe a bụrụ zụkwa agụrụ ị ga-echefu ife niile gbasara agụrụ ifulife mee na awam ji gara aga ifulife emeka dọla na owule ego na-eme ọ na-ama ego ama ọ bụ na ịchọ ime ihe ka emeka dọla meghee anya gị anya sị anya gbado onye ka ife na-agwa gị ebe a na enwere m ebe a na-ele igwe na-eweta ọkụ ebe ọzọ m na-azụkwa afịa ịka ya amacha ebe a niile ka ị mara ife ị na-eme inu ife m na-ekwu uche gị dị ya ama m na iji na-ekwentị gị achọkwa m ka ị na-akpọ esi na agụrụ na-akpọ gị na-asị gị onye ka na nna amị na ụkpaka dalụrụ ji daa chọrọ m ya nụ anya gị dị n'ihe ị na-eme
ya mmadụ. Nya ị na-ekwuru ka isi dị otu ahụ mee ya n'ọkwa ya. Anateji okwu ka bụ mma. Ele anyị gbe bụ mma. Itie na-eti iwe. Ọkwa nọọsụ na-eke iweta. Jide. Nke ka kwanụ mbido. Mgbe ndị ewetukwu ọba aka na nke mgbe ntakwu ọba aka onye maghị ya eji amaghị. Ka anyị jebe. Nse hafujere m okwu. Nse rafuru m okwu. Ọ dụkwuru n'arụ. Ikwuru gwa ndụ mmadụ. Nse rafubazie na mmaba emeteghị mma. Aka nwe ihe mere gị onye weta gị mọnị. Mgbe mmebere ihe nye maka ihe ihe. Ya anyị ka na-enu m ka m ụlụ gbara ekuru m igbupụta ọnụ. Ndala. Esse encontro você machucou, você ligou. Unu na-amachi iru na-amachi iru ka ọgwụ amagharịa. Nkechi biko bịa ka ije nkwa agụrụ jegote ihe. Isi n'obodo ebee ka isi kpata nwa nke ị ma na ọsa mụ ka m na-amụta ata niile Onyeka wee na-akpagharị n'ụlọ niile osi ebe ọ gafee ebe osi ebe godo aka n'isi na-eti olololo na biko ụlọ nke ụlọ obibi ka ọ bụ ụlọ ụka. Obodo ebe dị ka isi kpọta nwa nke a akpọta. Ịta onye ka ụta ọkwa n'ime obodo ka onye si wee pụta ime obodo ka o si bịa mpaghara onye ka niile bụ osi n'ebe n'ọfịa ebe ọ na-akpọ ụkpaka ọ baa n'ebe ọ na-egbu achala ọ bụzi ebe ọ na-egbu achala mpụta ya wee fụ ndị mmadụ na mmetụta arụ nke ndị mmadụ bụ ogene ha na-akụ akụlụ ogene bịazie afụ ma ndị natala fụ anata ya wee ebe ifuru onye ka bịa bụ obodo oyibo ka ọ nọ na n'obodo ime nkwọ ka o si wee bịa. Mara o mucho niwe akabase ka hafkene pasalo dume aruma maka kazi o mu aruma yo iwe na kwa o no na kwa o tie mu mo ko bia ba ni na mu aka ni ibi mara mu aka ya mana o mu mucho ba ma si ko ka hafkene yo dume ka na mu ko ba ya bu aya kwa ni na ni ki wezu ko ni onye sịrị na onye nne adịra mma ọ nke nwunye ekele nke ya bụ dị anyị ọkwa na ajụ na-eghezi mmọnwụ n'isi ibe mmọnwụ unu nwe na-emebe anyị ebe n'ụwa n'ọrụ n'anya nke m n'ọdụ ọdabacha azụkwa ya bụ ibe ka anya ya kwa na-akwụdo na ya aka ya eti m mba anyị Maazị Okoro ọkwa n'isi dị n'onu o doro m anya kedu ịkpata dị ihe kpasara otiti mmọnwụ a ji esu ọsụsọ a gbara a na-agbapa anyị ebe a tie ebe igwe uche akọ ịkpa nyawa nkata mmadụ onye na-abịa ka anyị nwere ọfụsọ ilu onye na-ekwu na ya eti ya mụ na-ekwu na ya ere di ya ị na-ekwu na ya eti mụ na-ekwu na ya ikpuru gede nne isi ị na-asị na anụ na mmụnwụ na ya reti mụ nwa nọzie n'okwu akụ na-asị siti ebe mmụnwụ ka anyị gbe igwe ọkacha ọkpọ n'ọnụ chigharịa ya isi ka anyị ma ma ụkwara igwe ekuri eke ọwụ kedu ihe eji eji esusi ọsụsọ ị makwa na anaghị akpọrọ nwaanyị isi na were atụ ya chetakwa ebe anyị kwụ
Obiara nwa m nwoke obere si ebe n'ọnụ gụwa ọkụkọ na-akpa nne anyị ji akọ n'aka Igwe ọ dịrị ọkụkọ maka omenala ya emetụrụ aka kumi ọdịaṅa ji emezi Obiara nwa m ụcha ntị ka m gwa gị mgbe bụ mgbe o nwere oge ya emecha n'ọnụ ochie nọ ya maka na anyị agha bụ okoro etokpo omena biko obodo omena ka n'isi ebi nna nna anyị kwa nyere anyị n'aka oghara imebi na ihe anyị ebe na-agwa gị ka anya saa gị Igwe ihe ị na-ekwu ụjọ na-atụzi m maka ọta ị na-ekwuzi ka Igwe ahụ adịkwa gị Obiara nwa m ya kpọkere m n'owu kpọrọ m n'owu ka m na-akarị ya Igwe kpọrọ m eze mmụọ Igwe ka a na-akpọ ọsọsọ etikwana mgbu ebekwana akwa gịnị ka emekwana ka mfe Igwe ahapụgo oche dị ebe a oge maka ọ na-echezi na jide obi gị aka
Igwe. Agwara m gị agwa. Na omenala ndị dị elu ndị. Obiora. Mana oge ka ọcha na-eche. Ka ịchịa chịkọnata obodo a na ụmụ anyị na-abịa. Onowu ị ga-eje kpọọ ndị ichie ndị ọzọ na anọ ka ọ ka akpa ka ị ga-esi debe igwe n'ala. Edebesi igwe n'ala iwe okpube Obiora okpu. Welekwa mma mana ịma na arọ na-abịa na-aga ụmụgba ike ruo ndị na-alọ na-abịa na-aga mana omenala ndị ga na-adịle ndị nna nna anyị ha nwere mgbanwe onye bụ nsogbu dị ya. Ife ndị na-eme ife onye na-eme. Kedu ụdị ije nwa jewere ibe na-aja ego ite ibe na nkwọ ka ọ na-erita nza ngwa o jeche na ọbata onye mama aghụghọ ka ọ na-aghọ. Kedu ibe na-emezi eme Nkechi kezi ihe jigide ọkwa gị jego ite ihe na nkwọ ka ị na-abata va. Kedu maka ibe ọhụụ i chere ụgwọ ga ma ọkwa akwụkwọ dị ka i jere gote ibe nke ịkwalerite nza nzi gị ji ego ite ihe na nkwọ iwe na-abata va gị ji egote akwụkwọ nri. Mama m aghọta oge m na-aghọta akwụbi m ọkpa n'okwute. Eziokwu nwa amụrụ amụ jide ndị ọzọ gbọrikocha ebe a gbọriko ndo ọ na-afụhụ na-afụ m okwu egwu n'oge ije ndo ka m kwụọ onye ọnụ ha ndo sọ onye ri ekwekwe ga-eje n'ubi anya ga-ejekwa ụmụagụ ngwa jee dobe n'akwụkwọ nri wote mma n'ọgụ ka anyị jebe narị azụ mgbe ị ruru dị ruru onye na ụmụagụ ịnụgo. Kedu mgbe oyibe mmadụ ji isi kote nne ọbịa bụrụ na ụmụ nwoke a nụrụ n'ụlọ ụmụ nwoke na-abụ okorobịa ume na ndụ anaghị epiogheri eshibe na nkwụ amaga n'ubi nke amaghị n'ubi amaga mmadụ ga-enweta ukwu na-akwa aja ndị si na ya bụ nwoke nọ n'ụlọ ya rapụbanye ya ka ya na-epiogheri.
Amande. Mazo. Ese ni gbaje. Isi egu mu. Egu ni de no mazo ka ma ko si. Ha! Tuwa kwa ku mu ejima na. Ehuru ha. Afọ no fa si uzo. Siezi tuwa ba. Ekwu mu no mu ase ne nwere ewu ha gba nke. Ha! Mada afọ na anya n'obodo. Ulanke takataga na chile. Kashi na shinke tete. Uluga! Oh, nwanne nna ana m abịa. Ọdụrụ m nke na-abịa. Gashike. Edidi ji akpọzi m ele, achọrọ m iwu a. Ichi waru do eduga arụ ahụ jee weta m ọgụ ka m fọga ka mma nyụọ nshi. Ka m weta ya. Jesibike. Ai. Jebe gana be no me ibe oso anje picha mgburi abo je chọrọ me odukwa ka ma ereche mu. Mafu mo shuni. Mama. Baba na acha kwa acha. Echania. Agwanga agotania. Iso kwere. Mama kwa nga chara acha na. Nwoke m na ọka ụchawa. Kedụ mara na no. Kedụ ba? Kedụ ụmụazị a ọsọ m tubutere ma. Ụmụazị na-eti anyị be anyị ma ọ bụrụ ewu ọma na wele nke obele were m tụkwasara obi ha malakwu n'ego na-ewu ahụ na anwụ m jee wepụtara m ụmụazị a pa achọrọ m ka iwe baa m arụ rapụkere nna anyị amadị na nke ka nna anyị amadị dupụtara m ụmụazị a Amadi ọkwa m na-akpọwa ọkwa ada mma idekwa nke ya aghọrị m maka m ka o si dị m n'obu ije nọ nke ya aghọrị m kedu ebe anyị na-akpa iwe bịa ka ịbaga n'ụlọ bịa ka na bịa Amam no dey na ba mba na ba husi on. Mama, anya ka msukwa. Ya afu go mi. Ka aburo no mpachi. Adamwa. Amam ni ye ye ko kere ko se ka na ko kere ko ke. Ko de na banege lumbani. Mbani no na. Ifendi neme keji malfa. Ifonye neme keji maloya. Ifanyi neme gominana. Como hace el libro Mana suwaro. Obeli ne kita halaka. Ka ha wo mu hapo ka wo ntenu. Ka ha wo mu hapo ka wo ntenu. Ya ka le bo ma. Umu ejima. Igwe ga ni dro bebe. Igwe awi ga ma. Ami go le. Ani go. Asanka njuo biko ajụjụ ka nna jụrụ gị bara unezulewu maazị amadi igwe ịma nke bụ eziokwu na ịma na asịrị aka nri kwa aka ekpe kwa aka nri ọwụnụ na-azara m ajụjụ ka mmadụ kịta mgbelu ọfọma pịa ọcha ụlọ were igwe ịma na asịrị ọtụtụ okwu adịghị ka mgbede ewu maazị amadi adịghị maka ọgbanye zuru ya kama na ewu anụ azụ ya integrisi
Maazị Amadi na-eji ezu mama anyị na-azụ anyị. Anyị wee site ka akụchi anyị ụgwọ ba izu ewu ya. Anyị asị ka akụchi anyị ụgwọ azụ. Onwere ka mmeri n'ụwa anyị ajabizu wee kwuo na Maazị Amadi na-ezu ya n'obi. Ọgwụ anyị na-abụ efu ya. Anyị anyị na-abụ efu. Anyị abụzi ụmụazị. Site n'ọnụnụ, ọ chọpụrụ onwe ya. Ụmụazị dị kwuru. Ya ejego ụlọ ọgwụ na-aṅụ na onye ọzọ. Egwu okenye n'oge ị na-egwu unu wee laa anyị ụwa n'ụlọ otu ya bịa. Igwe very tactical question igwe ajụjụ abụ ihe na-eche obi oge igwe nwa afọ onye na-anụ ụfụ a na-ekwu n'ezu anyị erekọkwana ya bụ igwu ugwu anyị ji n'obodo erika ego anyị tere na ya bụ egwu ka anyị ji eje kwụchasịa ụgwọ niile anyị ji igwe kemgbe aha kwụchasịrị ụgwọ niile anyị ji ọkwa anyị na-aga n'ụzọ ihe ndị mmadụ na-akọzi anyị Chineke ọbụm Chineke ọbụm unu ya akpụrụ mmadụ na-agba ụmụ ebe a na-aga ndị alọta bịa mụtalị ka ahụ niile dede chọwacha n'ahụ ụlọ ọbịa Maazị Amadi igwe emechaa mma agbụgbagbụje ya ụgwọ igwe akpata ike gara ngọcha n'ụlọ etukwu ọmụta ile ngọcha ọ dụkwara nwa na nchukwu ibu nwa nwunye mmadụ nwụrụ ụmụ ejima ya na-aga na agịrịgọta na-aga na ịma na a na-ebe n'ụlọ etinye n'ọgwụgwọ n'ọgwụgwọ tinye n'ụlọ ka o wee na-adị mma maka onye eze ka ụlọ aka edere ụmụ niile mkpome butere etigbuo m ka njikọkwa egwu ahụ gị na nne ha na-egwu anya ọ dị ya mma na arụ igwe ọ na-adị ahụ mma na ọgbọ akọta ga-eji ji egere oge mgbara mmiri mgbogoro ụlọ ọka na-abụ krọs ọbụla si mgbe gị na ndị nne ihe na ịnara amagbu ya na ọ dị ya mma na ya nwaanyị na-eme mma ngwa mebe ọgụ esi eme gawa n'iru ọgụ esi nna ahụ kedu etu unu na-afịa si eje nwatakịrị a ịkpọta ọ nakwa amụta ọmakwa nke a na-azụ onye ka ọ naghị eme ọ na-afụ azụ mana ọ fọchara ịmakwa na onye ya ego afịa ga-abịa na-ajụ onye ka ego ole ka a na-ele nke a ma ọ kedu onye nọ ebe a ọnọdụgo nọ niile na akpụkpọ ụkwụ onye agba n'ụkwụ ma mgbakọ onye agba n'aka ịmagolo onye si ime obodo afụrụ anaghị afụ kebe ụmụ ihe mgba n'aka ma ihe ọka nọ niile na-eso nene sinema mana ana m atụ anya na nwa obere oge na ihe niile a ga-akwụsịcha nna nke ma ọkwa n'obere okwu na nke na-atụ m ụjọ bụ ime aka ntụtụ ka ọ dapụkwa na izugide afịa zụcha nwatakịrị etinye aka chịkọrọ ego chinalụ ndị befa mba ije n'ebe ahụ ọ dịrọ eto onye isi oriakụ n'ihe ọchịchasịrị nekere daiwa
By wa. Una ugboro ne kan ga-agwa na mụ na ya soro nwere ụna. Ka isi akpọwa iji abata n'ime ụlọ m aka ya sị na m na gị na-agbara azọzụ enwe ụna. Onye ma m ụlọ. Ka ifo. Onye ọdụdụ. Kedu ifo? Onye isi, amara m ma onwe ka gụ na Oriakụ ji nọrọ ka ngaba emeche. Agụụ nni ka ọ bịakwa, o nwekwa n'ihe ọzọ pasị taa. Onye isi, ọ maka ihe a ngwa gị mbọsị ya. Ịma m sa mụ na ihe afụ. Asị m ka m bịa gwa ya. Ịghọtago? Ọ maka ibe na-eme n'ụgbọ anya. Ụdị ka ọkpa nna afụ n'ụgbọ anya. Onye isi ọdọ ọzọ mma. Kili okwu nna adịm anụ n'ime abalị na kapụ okwu wee sị ka m bịa gwa gị na mgbọ ojukwu nke anyị nye m ọ malụ nwe ihe m fụrụ ebe a. Onye isi ị ga-enye m ogbu adani. Ogbu adani. Nke a one. Ị ga-enye m mkpọ n'ala. Nke atụ. Ị ga-enye m ogbu n'igwe. Nke ga agbalịkọ ya isi. Ahịa nụ ka ị na-ejezina. Nke agbalịkọ ya isi. Ọzọkwa bụ ọdụgo. O nwere ofu. Ị ga-akpọtụna kokoma. Ya like ya. Kokoma. Ịnụ bekta koko. Kuku. Ife mmemme. Anụgo m ife ikwu. Ife niile na-agụkọba na ịchọlụ ogbu n'igwe, chọọ mkpọ n'ala, chọọ kokoma ma ogbu adani. Fancha niile ịchọcha fancha niile. Gosi na ịdị nnọọ njikere igbu ma itipịa ma ụnọ ma ihe niile. Mana ihe ejebedugo emesizi ya ka nsite ego. Ga-erie m isi Oriakụ. Kịta agha bido. Kịta ka agha bidoro. Onye isi ndọ. Asị gị ga-aba. M bịa kpoli. Ka nebe ị chere ọzọ eche wee bịagwa m ka m tụrụ ya n'uche n'ife ikwu unu. Echezi uche m kpọọ gị. Mbịa. Oriakụ. Onye isi. Hey! Nna kedu ụdị ndị ikpokọtara n'ụlọ nke? Nekwa anya ka m gwa gị, ana m amụ mana ife adị atasịkwa m amụ. Ka m nweghị ife o jiri atọ m amụ. Ịmana nna m anwụ ike, ọ sị na ya na-anụ ikiri ukwu na-anụ n'ikiri ukwu. Nna m anwụ ike ịnwere ụlọ ọkụ ogbuchichi ogbu n'igwe, mkpọ n'ala, kokoma. Ihe anyị na-eme, ihe anyị na-agbalụ mbọ, ihe anyị na-etinyekwa isi ọnụ ka o esitela anyị na mma. Anụgo m ife onye ọbụla kwuru maka emume mmụọ anyị na-eme. Onye ọbụla kwuru ọfụma. Mana agbaziri m wee chee echiche chebanye ya dịka ji wee gbuo unu. Wee chepụta ihe mma na ọ ga-adịla anyị na mma. Site n'ike ndị nna nna anyị nyelụ m ma mmụọ na-eche obodo anyị, akwụ m n'ike a wee na-egwubi ma site taa gaba na ama mmezi emume mmụọ na be anyị. Mmemme ndị na-eme n'ụka eji malụfa, oriri ndị na-eri ka eji malụfa.
akwụkwọ nye m onu ka nye m onu na-akpa ekwe na-akpa ekwe ọkwa agwọ nwụrụ n'ụzọ eyi eme kedu ebe anyị emere nwa aja agụ ọkwa nkịrịnkịrị ka a na-ekere nwa aja agụ ọkwa alaghị alị ọta ma mụ helikere nwa okoko kedu ebe nna m ji ka nne m kedu ebe nna m ji ka nne m o nne m ọkwa nne m otu ibeju na-emiri nwa mara ụzọ nkaji ntị chụọ mmiri nwa mara ụzọ dị niile ọkwa nna m otu ibeju na-emiri nwa mara ụzọ nkaji ntị chụọ mmiri nwa mara ụzọ ele ka ihe esi wee kpọlite m kpọlite m wee mmago matue ihe chelụ nweke ka nnu onugbu nwoke ka nnu onugbu ka anyị n'ihu ekwe na-ewu ọkwa odumodu ọ na-aṅụ m gwa m ka nnu onu gị Ọ̀nẹ́sẹ̀ gẹ́nu tí o. Igwe banyo. Simbe konyo na malo. Na chọrọ zibe dị ka mmanwụ na banyo. Igwe wee na-enye iwu na-asị o. Mmanwụ ahụ na apụrụ gbala n'aba. Ma mmanwụ onye du mmanwụ ya nakwa ịda o. Ọnụnụ karịa ibi o. Odumodu aṅụkwakwa ya aṅụ ọṅụ gwagwa onye isi ọ sị gịnị anya ṅụrụ anya odumodu aṅụgo mmanya ọ ya ụlọ odewe na nke mma nke sije ṅụrụ anya ọ na-anọ igwe adịkọba achọ n'ihe ọ na-eme ọ sị na igwe kwuru ibe ahụla eziokwu m na-eji aka m hapụrụ m okwu nwa m odokwu m na-eji aka m mụ na igwe na-adịkwa na mma manọsụ ka m tiele gị uche ịma ibe ebugodo iwe m kịta na-abụ na ịma na nwa na-akpa Emeka na-achọ ibi ebulu asa m ka m ga izu m agbago m mbụ ya taa ka nnukwa nna n'obodo a na nwekọ esi wee dị granọta ndobe na ya adị nga ekponye ya ka ọ taa waja m na nwanne iwe eju m n'obi ọ maka nwaanyị ka ị ga-eji anụ iwe eju m n'obi chaalụnụ m ka o rie Ọ̀nẹ́sẹ̀ gẹ́nu tí o. Igwe banyo. Simbe konyo na malo. Na chọrọ si ibe dị ka mmanwụ n'obodo anyị o. Mmanwụ ahụ na-abụrụ gbalụ n'afa. Ma mmanwụ onye du mmanwụ ya nakwa ịda o. Ka nnukwa chelugodo o si n'igwe anwụgo kedu ibe o kwuru nna ka alụ m ka nnụ waja onye ọ na-aza igwe ọkọ ife a n'otu ụmụazị apịa anya igwe maka ndị ọhụrụ mgbe onye a chịrị igwe ọpọpụ karịa masị jụwanụ m ọ mmanwụ gbara mmanwụ gbagide ụdị kwuru ụdị o nwere ka igwe esi eme ihe a na ọwọ biro na agwa gị na waja nchele onye ji aka ya kpunye onwe okpueze akwa ịma na okpueze robi ọkụ n'isi o werekwa aka ya kpụpụ okpueze ya igwe kere obi wee gwa ụmụ odibo ya ka fapịa ya ụtalị igwe mba ọ bụ m ka ama mekwa igwe ọ na igwe omeriri anyị ihe a na ụdị na ọ maka na mpa ya nọ ndụ ka ọ gịnị ọ bụ ka m jikere gị ụtalị ya ga-apịa Barnabas bụ onye amaghị onye ohi ka e were pịa nwa Jizọs Kraịst enwekwa ihe a mere naanị na anyị were ewu iwere ihe ị nwere iweta ihe ị na-enwe anyị were ewu nye onye chọrọ ewu onye chọrọ ewu achọghị ego anyị anaghị ya ego simple enwe ihe ọzọ anyị mere igwe agụrụ ihe otu si wede igwe enwe ike ime họnụ ikpe dịka Pontus Pilate Pontus Spirit onwe ike ikpe dịka Pontus Pilate ikpe na-akwụkwọ nsọ igwe asị ka apịa ụtalị igwe tere aka họrọ m onye zuru nwunye mmadụ na-aga na agrikọlcha na-akwa ya akwa nkwa ndụ m igwe si na igwe gozikwara agozi na ọ ga-akpụ ya ewu ọzọ onye na-aga na Pontus Pilate mma anyị na efelago dị mma anyị igwe asị ya bịa na ọ ga-akpụ ya efu ego anyị ga-ahụchikwa n'anya na agụla amara ihe odumodu na-ekwu ngwa Ọ̀nẹ́sẹ̀ gẹ́nu tí o. Igwe banyo. Simbe konyo na malo. ọ na-aka ọzọ asị gị mere
kwuo ọka nke igwe kwuburu ekwu ama ya a ga-apịa apịago anyị ihe apịa kedu ihe ọha nke a ga-eme anyị ga-agbada anyị n'obe na-achọrọzi ibe dịka mmọnwụ n'obodo anyị o ịga wee na-enye iwu na-asị o mmọnwụ ahụ na awụlụ gbalụ n'afọ a ma mmọnwụ ma onye due ya nakwa ịda o ọ bụ iwe igwe si ngwa ụlọ ọnụnụ karịa ibi o isigbo onwe gị nke a ga-eme na obodo isigbo onwe gị ime ya eme na ala agụla anyị na-achịpụ ya obodo nọ n'ime ya nke a bụrụ kwasị pịa ihe ị na-amachi mmọnwụ mmụọ bụ na-eche nga adịrị nke eme igwe ịmachi mmanwụ n'obodo a Chineke okwuchukwu adịrị n'ụka mgbede ọma mmanwụ ya igwe ịnwe ya nwe anyị emeghị n'obodo anyị egbufe oge n'obodo mba isi gbufu egbufu anyị ekpupu ya okpu imegịnị ekpupu ya okpu ọ bụ ikpupu igwe okpu ijiri ikpu ya achọrọ m ikpu ya echi ịgba okpu igwe ọ ga-adịghị mma n'isi ikpu chọrọ ikpu isi ga-adịrọ mma ọ ga-adịghị mma n'isi ikpu Chineke ya jide m okpu ya Chineke ọ ga-adịghị mma n'isi ikpu ama ife m ji ekwu ikpuchi ya ọdago ọ ga-adịghị mma n'isi ikpu jide m Chineke mana igwe nsogbu adịrọ ka anyị pụ Ifeanyi na-eme n'omenala ọ dịpendị ọ ga-adịlifa ịmana nke ibe nji isi kote na nnụrụ dị agụrụ kedu na ibe nji isi kote na nnụrụ dị agụrụ ụmụ nwoke nọ n'ụlọ nwere ibe ya emenwu nke chikwu n'ọnwa anya anaghị ahụ ya anya ngwa o tiete ka mmọnwụ mama ọkwa ka ndị na-echesi isi ka anyị fụgaba ụmụazụ jelu onye akwụkwọ m jụjụrụ jewe ama inugokwa Nkechi inugokwa mama igwe esiri na ma mmezi mmemme nwe n'obodo a n'ibo mụrụ m ahụchi m Radio Nigeria BBC Stereo Africa ọ dịghị n'isi gị ka ọ dị anaghị achọghọ ekwentị ka m gwakwa gị okwu ya bara gị uru emeghekwe n'ọnụ iji eri ji na ede kọkwa akụkọ ị kọrọ iburu ememme na agụrụ ọ dụrụ anụrụ mba anyị na-anụ maka ya ọ dụrụ ya wee mụọ onye mụrụ onye ị na-anụ ife na-agwa gị mmadụ afọghị ya ọkwa ịhụrụ igwe afọghị ya nke mmụọ na mmadụ ji afọ ya sọsọ onye fụrụ ya n'ogo onye ịhụrụ biri n'igwe kere ụwa nwere onye fụrụ mmechi ememme mmọnwụ na-agụrụ mara ya amarụ a wee na-ashọgọ shọrọ ka anyị fụgawa ụmụagụ ị na-anụ ya shọrọ ka anyị fụgawa ụmụagụ mama ọ bụ m na Chinechekwa n'ebe iji ụgwọ ụmụaka bịa ka anyị fụgawa ọsịsọ na nje na-ewere azụ mma Ôi, it's a big car easy man. Hey. Wow. Anyị sụọla. Nneka, akwa m gwara gị agwa na-emechighị ime mmanwụ n'obodo anụ. Nwere mgbe iji ha asị. Mba o. Nneka, eziokwu. Eziokwu. Anụrụ m ya. Ị nụrụ ya? Ọkụ ekwuli ya nya n'obodo onụwa. And onye ọbụla nọ n'obodo nụrụ ya maka ndị ọkannaga. N'anya ka ngwazi unu na-abụ. Unu amụ ya bụ nsogbu unu gịnị enweghị akọ na uche. Na gịnị mere? Ọnya na-aya unu, Jesu ahụ biko. Ọnya na-aya unu enweghị akọ na uche. Na gịnị na-aya? Ọnya na-aya. Nneka, ibi na-ekwu bụ eziokwu. A aghọtaghị ma ebe a ji anaghị oke nna ha aba na anaghị. Aga ize gị nwanne m nwaanyị. Ọsụ na gịnị? Jesu ahụ. Ụmụ obere anụ ọfịa abụọ. N'ebe.
chekwa nka ngwa unu ọkwa unu nụrụ ka ọkụ ekwekụrụ ekwe nyaahụ na-anụrụ ihe okwu n'emume mmọnwụ ga-abịa n'oge ete ya aka ya bụ onye ọbụla mee gịnị njikere tupu na nọrọ ebe a na-akọtọgharị ihe unu n'obodo anyị obodo ka ọ ya dị mere ya afụ ya n'obodo anyị etiri ngwanụ anyị akụchalụ jesu ihe a na-eme maka na nkụ dị n'aba na-eghelu mba nni ife ndị na-eme ka eji malụfa omenala anyị amanne si na ime obodo anyị ga-enweta a na-agwa m na igwe amachigo iti mmọnwụ na anyị na-eti ofu ntị na-arọ mmemme iti mmọnwụ na igwe amachigo ọ dịghị ka onye kwa omume ọ dịghị ka igwe a ga-emenwu ife dị na ya ma ọ dị nke onye kwa omume ma igwe a ga-emenwu ife dị na ya ọ nwere ife nche igwe gị ọ bụ ife onye ọbụla obodo kpụrụ okpukpunye n'isi kpọọ na igwe etu ọbụla okwuru okwu ihe ọbụla okwu etu a ka ọ dị igwe chọọ si na afọ eke ama nzuzi ma ọ sịtụrụ afịa etu a ka ọ dị mana ife m na-echezi na ihe m na-ekwuzi ọ bụrụkwa ịmachi ime ememe mmọnwụ na ihe ya esozi anụ ya esi n'azụ ka ma mara andị nke a ka onye ọbụla na-ekwu igwe mmọnwụ ị na-amachi n'ebe nwere ikorobịa n'obodo ife obodo ji dị ebube igwe amachi enye ụdị amasị ihe ga-eme n'obodo anyị sị na ọ ya ha ekwe omume ịbụzi gịnị nke na ọ yara ekwe omume nọ ihe ya eme ka anyị na-ekwu kedu ife ọ bụ buy one afọ m na oke nri ọ na-ebunye gị n'ụlọ ọ kaligo ifuru n'ime go iriche nri ịlachaba tọntọn gbudigbudi alụmalụ chelu o nwere ihe agụ agụ oge ọbụla mbata ka mụ na nwunye m karịa ụka nọkọ ka dị na nwunye ịwa ka amịrị na-awa onye ọya shuga onye ji ọ bụ ichetala ego isiri ihe enye m ego okwu a adabaghị yala mma ejebezi ka gị na ya onye jichere ka nke ọlụ ego isiri ihe enye m mmeji egote mgbojikwu aka m bịala lụcha ụlọ wee lọ wee bụghị wee bụ n'isi wee bụghị ebe inye m ego a n'ibe mbọ ikerie ibe wee nye m owu ibe achọrọ m ya na ibe onye gazi ka m bịa gwa gị okwu ego ka ị na-ekwu ị mara eche m na mmadụ nwụrụ ichere mmadụ nwụrụ okwu ego ka ị na-ekwu chelu ị na-eche na mmadụ nwụrụ ebe ọ na-alacha gwudigwudi na-enye ọ na-eme ya ọ na-alacha mmadụ nwụrụ ọ na-alacha suwe onye agụ ego binie pụwa atụrụ m ya n'ibe onye ajụghị atụrụ m ya n'ibe ọgụ nwa na-akpata ife a niile ibulu na-ada panụ nri busali ya ọ na-eri ọ bụrụ ma nke a sizi m n'aka inyerekwu na egwudegwudi ọ lachaba esogbu n'onwe gị amagolo m ihe m ga-eme esogbu n'onwe gị ama m ọkwa mmụọ ndị na-eti ka eji malụfa ọdịbendị ọya na-edu ndị omenala dị adị unelozela onye mbụ ọmụwa bụ ojemba nwa ike nja ọmụwa bụ eze n'obodo a bụrụ
ngwere ya ngwọnụ na-ekwara na-akwa akwa abụ m onye isi mmụọ ụlọ bụ mmụọ gbara abụ onye isi mmụọ mmụọ amaghị ụlọ ụlọ amaghị ike mmụọ asịsị gị mmụọ ọkwa ọjọọ ọkwa ike ya wọlé fúrufú wọlé fúrufú oyo polisi na mú oyo polisi. Kendo mi. Sekendo mi ba. Anda ne me. Ba. Sekendo na me. Ya na nwa ka ni be. Biko wenu nwayo. Na tabano. Unu emenire ka unu ra. Ha. Uturu gba mi anu joloko. Da wenu nwa kedu ka ise to ono. Kedu ni be mele no. Apa di chie kun na kebe ni na. Ha. Oh, na bem. Dan, wenu nwayo, kedu na ihe ọwụ biko kele nne ọ dị iche kunu na-ekere niile oturu gba amị andụ joloko ka nsi je nwayo mmedochere ka ndochere gị aka mma kedu na ihe mere di anyị kedu ihe ọwụ chiba nne ihe mma ndị mmadụ ya nọrọ nso yang kedua bawa, betul nun haka. Apa sekun nun miwa, subhanallah. Shut up. Betul. Biko wewe nu wayo. Ngita nderaba. Nsiagu na bia. Biko wewe nu wayo. Una me wayo, wewe nu wayo. Eso munu. Wewe nu wayo eso munu. Ni kala lelu. Iya o. Ni kala lelu. Iya o. Dikeh ma do mama no che. Kala lelu. Iya o. Dikeh ma do mama no che. Patamano. Sobadro. Come sono non filmano cosa ewere mara ma washa ga ono aga de kwenka e ma ga kwa ma kwaso hu ga mme ujo dingba na umu ejima de ka ujo anya to ga ga na eri master shop na hob ma na ga ga leso no leso ni ike akwa hiro nya mechano akwa no so hu mme ga me aga aga de kwenka no filmano cosa program go ono ge ewere mara ma sasa ga ono Chidete ịma ihe a ga-awụ ihe ihere na mmadụ rụchara ọrụ ọkwụ onwe ya ụgwọ ọrụ eleghị na asọjesi ugbu a ga-eji akwụ onwe ya ụgwọ ọrụ ihe anyị rụrụ ya gaji ọsọ gbara akala ụta bụ ihe kwuru eziokwu ịma ọ ga-awụ ihe jogburu onwe ya na ebe ebe a tacha ahụ gbara aka wee sebalawa ihe m na-asọjesi ka wee fụọ kweba gbuo ya je nke gwa
Tinete ọkụkọ ikwuru okwu ya ma aga ọ mara gburu onwe na mma mana ịma ọ ga-adị ntị njọ na mmadụ chegara transit oversize ọ ga-enye abịa a ga-eje ekede ya onye ndị asọji ụtọ ikwuola ọkụkọ ọ bụrụgodo ọkụkọ agrik wuru odele ya wuru nke Igbo site ga ji ọ bụrụ tubo ọf ya ma ọ dị kedu ọzụzụ ọ baa n'obi m ọ na-achọ igwu nkịta nyere akpa isi agwụ n'ọhịa nko milk ala n'elu iya azazazam iya Amandi. Hello? I don't know. Hey. Oshofri uju mejima na atọ gị uju mejima na atọ gị ịchara ite mgbu mmadụ abanyere gị aka Chineke ọkwa ịma ihe a wee mgbe anyị nwere ike iji gashi ọkụkọ perfect time ekechiri m ike ọ ga-abanye pụta ya ọka zuzu nọ ebe a aga isi ugbu a maka na ihe na-abacha ji ma na-emecha ọkụkọ na-emecha ọkụkọ ma na-abacha ji tobleshi ma ofu ka ga nọrọ ya ahụ nọrọ ebe a ka anyị pụta emecha ihe ekutere gị mmiri ya ṅụọ isi ya ka ebe mgbarịma ahụ ewere kechie n'ọgba ya ọta ya okwu ya igwu
Mmịa gbago ka ọ na-atọnarị mmịa gbalụ ka ndị owele ibe erite onye ka ndị owele mmịa ka ọ gbago ka aka ma ngwa mmịa nsị ka nla dudugul gere wal mmịa ndị owele ibe ka na-ajụ onye wal gere wal mmịa ndị owele ibe ibia nakwa mmadụ mmịa gbago ka mmịa na-agba ọgba ụka ele mmịa na-atọ mmịa na-agba ọgba ụka mmịa na-atọ mmịa ndị owele alụcha ụlọ ka welu zuo ike mmịa ya bụ ọgba ụka mmịa na-atọ ka ndị owele ebe mmadụ welu mmịa m ya ichok mmadụ ya dị ibi n'obodo maka mmịa m mmadụ ya dị ibi ọkwa ibi mmịa gbagoro ụka ndị owele ibe ka mmadụ tiri aka welu Mbabulugbo, amaji mremiro. Onya! Oya na-akụ. Adamma, biko bịa. Nsego bịa na ngụ na ya ahụ. Nsego bịa na baya na jioko, biko bịa biko. Patia na anya gụrụ na emi ibe, na enemi wala tabani. Biko bịa. Onye kedere nke anwa? Ya na uturu bana mi joro ko bịa. Onwekwa ihe mmadụ ahịa ha akwụkwọ. Chineke ka ishe mmiri. Aka nwere okwu na mgbe ihe fugodoro m n'arụ. Ezodo. Adam marafu ajụjụ kefugodu m ihe na asọ mmiri na-aja akabe m na ị na-asọ m kefugodu gị ihe amamọ ndị mmụọ kere Adam ma kebedo ụmụ mmadụ kere kefu onye na-ekwekweghị nkefu kere na mụ na ibe na-eme nsi na ụmụazị be nọ n'ọbe mgbu ọka gbuchicha chiri awa ndị n'okpuru kichin chicha richa nọ ebe na ọsọ mmiri mụ ha ama ndị ka ụmụazị mere biko kebe ọsọ ụmụazị biko bụ ntebe aka mewe ọsọ Ezudi n'azụ ụlọ Adamma kefutebe kenet ekefutebego m chere ọnụ m mechie ọnụ ilu ala adaghị ka na asa gị akpụkpa nwoke na iwe na-eme Ezudi biko nke eke m agbụ na ndụ Adamma kefutebe ma ọ gwara zuru ori ekeji ụdị ibe nke Adamma mụ ka ụmụazị mere iwe egbuo m mmadụ nchina egbuo m ndo bụ nnodo nchina m egbuo mmadụ ekefuzina Adamma ihe ka ịdị olu ụmụazị be ka abịa mee m Adamma ihe ka ịdị olu ụmụazị be ka abịa mee m dị urudu ka m ga-akere n'oche ori abụ onye ife na-eti mkpụ n'ode na ịmara mana hafụ kere ebe ụmụazị anọdụ ịmara ebe ịgba ha kedo m Adamma chere duka gị Nikon ku ntụrụ kpasha mi njoro ko biko amade je shimu bịa chọrọ ka m bịara ịchụrụ aka m ajụ ọgụgụ ya je shim bịa chọrọ ka m bịara nchọrọ ọmma ya karashia nwoke m na-akpasa akwa ọfụma na-akpasa akwa ọfụma ịkpasa akwa ekwe ọgụ mkpasa kwuo ka ọ bụ akpasa akwa How is you? Hey! Mama! Mama said to go. Oh, said Mama said Oh, Jiadago, Karakata, Ikrukudi, Igbo, Concomico, Lilo. Okay. All the ma, Ojidala, Karakata, Ikrukiti, Igbo. It's a Bojida. Hey! Ota isi gwila wo toilet na. Konaka. Na kwaka. Ina kwaka ina amu. Ota ka de. Mommy, let's take the money. Na kwaka ina amu. Nina
ya ihe unu na-achị kọwa m kịta bụ na ọ dị dara ka m wee chefuo ihe unu mere maazị Amadi ọrụ agbụ kenye n'ime mmụọ kenye n'ife ọkụnụ gburu ọkụkọ taa unu atachigo unu emechigo ebe unu si eri unu mechikpọrọ ebe unu si eri ọkwa ịma nke bụ agụụ ọ ga-afecha mụ na unu ọnụ n'ebe a na-akụ aka ị na-akụ aka ị na-amụ amụ nne gị anwụla nne gị nwụọ ka m si mara ya sụọ ha ka ngwa ka m si mara ya ka m si mara ya
Nsi na ụmụazị kedu kasi na nnụrụ ọnụ kedu ụmụazị bụ Adamma ụmụ ejima ọ bụ m na Chinechere ya igwe ụmụazị eti egwe m n'ọnọdụ m naji eji ije n'obodo na-akpa nkata nna m igwe na-elekere m nwa ji ama ndị maka na ị na-eje n'ihe nne ha Igwe hey ọdịgwa mma igwe ọ dị ma ọ dịchara igwe mba ka ọ dịzie ka isi mana ị ka bịara abịa gị na ọbụla